alọghachitala ihe anyị ga-eleba anya ugbu a bụ na agwara onye ọkaikpe nke na-anọ sị na o chere etu ka elebe ihe gbasara ya anya o nwere onye nke ọzọ batara ihe anyị ga-eleba anya ugbu a wụ ọ wụ eziokwu na ọ batara n'ụzọ ọgba aghara mana ọ batara nwanne m nwoke ihe anyị na-ekwu bụ na nwanne anyị Tanko Muhammed nke akpọtara ka ọ bịa nọchite anya Onege abatala ọ dịghị ka onye a ọ bịara ịrụ ọrụ dịka onye isi ọkaikpe ka ọ bụ na o nwere ihe ebu n'obi kpọta ya ka ọ bịa ma ebe ahụ mmere ji wepụ onye nke na-anọ dịka ndị opposition party ndị na-agba ndị APC okwu wu ndị PDP isi ekwu. Nwanne m nwoke ekele m gị dịka m kwuru na mbụ amụsụ bere n'abalị o ruo n'ụtụtụ nwata nwụọ ka onye a ga-ama ikpe. Ọ nwere ụfọdụ ihe mmadụ ga-eme iji obi ọcha gị mee ya mana oge na ụdị na mgbe iji mee ya ọ bụrụzie na onye ahụ mere ihe ọjọọ n'ihi ya o nwere ụdị ihe ga-eme gị nweta obere ndidi die ya ọrewa ahụ ikpe onye ahụ si nwoke m lekwe ịhụ n'ebe a esi dị iwu maka na o nwezi ndị ọchịchị ndị ọ ga-abụ ha eji eke onye ahụ agbụ n'olu gị ịrụ ọrụ nke ga-amanyere ha n'ihi na agwala gị sị lekwe ebe m ji gị ime mkpọtụ ma emebe gị mana ka o si dị ọ dị ka ndị na-adụ onye isi ala anyị ọdụ anaghị arụta ọrụ ha nke ọma nke a wụ echiche nke m onwe m mana enwe ndị ọkaikpe kara anya nọkwa na ya ha so arụ ọrụ onye na-esote ya wụ onye ọkaikpe anya kara aka kwesịrị ịma ihe ndị na-dị otu a ọ na-adịghị ka ọ na ha amaghị ihe ndị a ka ọwụ na ha mara ya ntị ka ọwụ na ha che na ihe ha na-eme dị mma. Ọgaeze echi ịba n'ebe ahụ onwe ihe a na-akọ ị ga-amazi oge ụfọdụ o nwere ndị bekee na-asụ emechara tapịa ya a sị na power corrupts and absolute power corrupts absolutely. So oge ụfọdụ ihe ndị anyị na-ahụ n'ezi abụghị ihe na-eme n'ime ebe ahụ maka na onye ọbụla onye ọkaikpe nnukwute ọkammụta nke ụlọ ikpe ihe gbasara ikpe n'obodo anyị bụ onye osote onye isi ala o kwesịrị ịmata ihe ndị a niile a na-akọ mana oge ụfọdụ ịghọta na ama ma ọ bụ na ọ maazị ihe ọ na-ekwu ma ọ bụ na o kwuru na ọ bụ eziokwu ma ọ bụ na onwe ya ọnụ ikwu okwu n'ihi na anyị ghọtara na a sịrị na ụdị ihe a mee a ga-eje gba ndị onwe ndị otu ndị akpọrọ National Judicial Council NJC ị ga-edegara ha akwụkwọ mkpesa ha kpọọ nwoke a nyochaa mara ka o si dị ha nyochazizie ha wụ ndị ga-eweta akwụkwọ ihe ha kpebiri wee jere onye isi ala si mgbe onye a ekwesịghịzi ịnọ n'oche a ewere nwayọọ kpọpịa ha kpọpụzie ya na nwere ike kpoje ya ụlọ ikpe ekpezie ya ikpe maka onye ghọrọ aghụghọ onye mere mpụ o jee nga. Mana a na-ekwu na onye a mgbe a jụrụ ya sị ya na ihe dị otu a ya kwere na ọ bụ ihe mere eme ajụọ ya ihe mere na ya sị na o chefuru ya echefu. Eze nwanne mgbe ahụ o chefuru ya echefu. Eze nwanne ka m gwa gị ọkwa ịhụcha ndị a niile ma ndị ọkaiwu ma ndị ọkaikpe lọya o ma jọjis o ha macha ebe esi nwee ntụpe nụcha n'iwu obodo anyị. Ekwuola na ọ bụrụ na ya mee ya nchezo ya gba ya nchefu enye ede akwụkwọ sị ihe o mere ya nchefu ọrụkwa mmecheta jụọ ya sịrị nke akwa ya na-aga n'ihu a ga-ekwozi na nna m ochie lọla m ụwa mgbagbu ya na nri onye dị iwu ya ji isi ya buru ma kama ekwesịrị ime n'usoro ziri ezi ekwesịrị ime ihe a n'usoro ziri ọ bụrụ ma onye isi ala na ndị na ya na-achị iji werele nwayọọ soro ya ka o si aga ọgbaghara ndị a nsogbu niile ndị ngwala anya. Mana ihe ọzọ m chọrọ ịjụ na dịka isi ekwu dịka ịda mmadụ si mmadụ dara iwu a na-ekwu ịda iwu onye a
ọ pụtara na ọ dara iwu ọ bụrụ na o chefuru ya echefu sị gị na o chefuru echefu ya bụrụ na ha sị na ihe dị otu a mee na a ga-enyekwa onye ahụ were ebe o kwetara na o chefuru echefu nye ya akwụkwọ sị ya mezie ya o kwesịrị iwu ihe ga-eme ka asị na onye ahụ ga-eche ebe ọ nọ ya ka m na-agwanụ gị na mmadụ nwere ike mee ihe ọma oge mgbe ị mere ya mezie ya ghọọ ihe ọjọọ mmadụ nwere ike mee ihe ọjọọ oge na mgbe o mere ya adịghị ka ọ bụ ihe ziri ezi nwoke ma ka o si dị iwu obodo akwadola ka o si kwado ọrụ ma ọ sị na ya mere ya nchefu unu ajụọ ya ya ekpeta na eziokwu dị ihe a na ụdị ihe a na mana ka njugode kee ka otu anụ na mmadụ jụọ m nwa ole ka m mụrụ masị o mere m nchefu aga m akọwali mana ka anyị ga ebe ahụ ịgwa gị eziokwu ka m were onwe m ihe ọmụmatụ ọ bụrụ na agara m ụlọ na ekeresimesi gara aga oge m ruru n'ụlọ o nwere ihe ndị ewepụtachara ewu nke m ji ego m zụọ nne chefula ọ bụrụ na tupu m aga na asị m depụtacha ihe ndị m nwere aga mechite ihe ndị ahụ ana m abịa atụma na ọwụwụ n'ego n'ihi na o nwere ndị nọ otu amana gị nọ na-amaghị na ha o nwere ebe ha nwere ụlọ akwa mana ọ na-eme o nwere ndị akpatara ego nke mere ego ziri ezi nke ga-egosi gị na ha enweela 1 2 3 4 5 6 7 up to 10 buildings echefula the first one ha na the second one o nwere ha chefu gano in the middle ha gụrụ ego already possible eze Jiọfọ onye ahụ nwere memory loss kansụl ya na bekee yawu ego gị iji aka gị mepee ego a tinye n'ụlọ akụ ọ sị gị na ọwụghị nke ya ọ sị na ya echetaghị mgbe ya na-edenye ihe ndị ahụ idepụta ego ahụ idepụta nke ahụ nwanne nwoke ọ bụ ahụ akaụntụ mepere na ego maka ego ndị oyibo ọwụ ebe a ka m na-eje ka m gwa gị eziokwu nsogbu m bụ ọ bụrụ na onye isi ala jiri nwayọọ nwee ndidi hazie ihe a ka o kwesịrị eziokwu nwanne nwoke ndị ọbụla aso dobe anyị ka anyị dị etu a asị m ka ejide onye ọbụla kpọchie mana jide ebe ahụ anyị chọrọ ịga obere ezumike ụnụ anụ na otu o si na-aga ka anyị gaa obere ezumike anyị na-abịaghachi